onye ọmata Chukwu na mmanụ West Africa maịtị ogidi na-esi fresh agwago m ọ bụ na ndị adịghị serious I have a lot to do. Show me even man and the US. More than when you put a bad one, I put down the guys. Now, I'm to came along with him. No one or you may have a while, God, the more I talk even get one from what I How you think? Oh, buddy, only Sigolo don't work here. Even the mama car. Oh, even the medical. Okay, I want to drop able to never been this up here. State a bob on I want a boost now. You didn't know you were going to go see, go, the Bob knows you are. Oh, no, Okay, over. Can you go to come of you put about never tell you what I'm where I don't get million. Hey! Onye bụ mbili? Ebe gị na-ebi ibe nwa. Eyi m Oliver. Kedu afa m? Kedu ezigbo afa m? Okpolo m afa n'isi. Ngwa bụ na Thompson Igwilo na mbili nnu na. Na we ka na we ngwa na ko. Na beg, give me my money back. Don't talk to me. Hey! Otu a ka isi wee na-ebi. Thompson, no problem. Ala ko ya ka. Ele go ya, ele go ya. Na nyego mi aka ikegole ga 50. Ya la sa ba ko 50 okay inshallah ya mo. Ngina ka ma de. Ya ga Abuji Mike respect to ya. Ikegole ga 50. 170 ya 30. Actually wa ya ka so. Abuji Mike. Una fugo ni enu. Ọ bụrụ onye ọbụla yi akwa ka arụdị. Mụ bụ nwa eze. Bụzi Thompson. Bụzi mbili ka mbili. Only see ka